onye kwụrụ ụdọ wee nwụrụ adịrị ebulu ozu ya ụlọ a na-ebuli ya eje n'aja ọfịa mgbọsị bulugbo bụ ntụfu ka ị na-etufu ya ozu onye kwụrụ ụdọ wee nwụrụ adịrọ mma ịba na mọchụwarị no mata na oyibo ekwere ozi. Hi guys, good morning, good afternoon, good evening, depending the location where you're watching me from. So guys, right now, as you can see, I'm right and direct at buryy in Anambra State. This is the house of the great native doctor, c0mm. So guys, I want to ask him some questions, you know, he's a celebrity native man. I want to ask him some questions about tradition and culture and buryy. So keep watching so that you understand how the thing is going. All right, thank you guys. So show the building. Okay, so right now guys, I want to meet him inside his obi to ask him some questions, so just keep watching so that you will understand more. All right, but here they said that before you enter the obi, you have to remove your slippers. You know, you cannot just enter the obi like that without removing your slippers. Everything have rules and regulation. Okay, see it here. Okay. So guys, this is the status of c0mm buryy, the queen mother. Before you enter the obi, you must see this status, the status of c0mm buryy. For those of us that don't know or have not been there before, so this is it. See, this is inside the obi. See, c0mm buryy, queen mother of 7 livers. Then the indiche here is the inside obi. So right now I'm about to enter inside the obi to ask the great celebrity native doctor c0mm to ask him some questions concerning the tradition, culture, because he's a good man. He's good in tradition. Listen, share this video and listen, okay? Ọnọkọta mmadụ aga-agbu onwe kwụọ ụdọ n'ime ọfịa. Kedu ihe na-akpali ya? Ndị ahụ na-akwa ya akwa, a na-eburu ozu eburata n'ụlọ ka abịa hapụ ha n'ime ọfịa ahụ. Okay, ọ dị mma. Onye kwụrụ ụdọ wee nwụrụ adịrị ebulu ozu ya ụlọ a na-ebuli ya eje n'aja ọfịa mgbọsị bulugbo bụ ntụfu ka ị na-etufu ya ozu onye kwụrụ ụdọ wee nwụrụ adịrọ mma ịba na mọchụwarị no mata na oyibo ekwere ozi. Tupu eketu onye abụ n'ụdọ, ọ bụrụ abata ozugbo etibie ụdọ ahụ, o nwere omenala a na-emeli ị na-eji ọkụkọ wee tọtuo the person n'ụdọ, maka na ọ bụrụ na ị tọturu ya ị ma na ọ ga na-eripiti na famili onye ahụ every generation. Every generation eweli ka ọ ga-ala mmadụ wesila ego ọma mbụba mkpata ego ba ga na-akpata ego ewe ka ọfụ ebe ọkụ na-agba ọtụnye onwe ya n'ọkụ fancha bụ ọkwụkwọ ụdọ ewe ka ọfụ mma okiligide onwe kiligide mma were mma sugbuo onwe fancha bụ ọkwụkwọ ụdọ o weli ka fụ kana ebe mmiri osi na riva mmaba na mmiri fancha bụ ọkwụkwọ ụdọ dete na-emebe ịghọtago. So onye ọbụla anwụrụ ọnwụ ike mgbe kwụrụ ụdọ wee nwụrụ, onye ọbụla kọmitili suicide maọbụ ọnwụrụ sniper, ọnwụrụ ọgwụ anwụ, ọnwụrụ ọgwụ arụrụ, ọmabalị n'ime mmiri, otu esi akwụ ya na otu esi akwụ onye nọkọtara nwụrụ ada abụọ ofu. A na-edokwu edokwa, a na-akọ mme, a na-atụ alụ, a na-atụ ewu n'aja ana. Ịghọtago? O nwere so many omenala a na-emela onye ka detenida bagana na bebe wee repeat in every generation. Ịghọtago? And ọ bụrụ na emerela onye abụ omenala, ndị be anyị kwuru na onye abụ ama nna ụwa, ma ọ bụ na emerela omenala niile kwesịrị imeleta onye agbụ na onye abụ ama nna ụwa ntị n'imeli omenala ya bụ na ọ nọ ọwụ ọzọ. Daalụ ime maka nkọwa gị. Kedu iwu ji nwaanyị? Kedu ihe nwaanyị agaghị eme na omenala Igbo?